ihe a na-adụ mma aka zuru ezu ọpa abụrụ ka ọ pụta mmanụ mgbọrọgwụ ọ ji bụrụ oke osisi onye a na-akpọ mere ihe ọ na-eme dọkịta mmụọ onye kaba nwanna anyị ji gbanwere onwe ya godfather ndị Igbo chairman chief executive Mo Associate PLC chairman 10 overseas companies onye ọma chiri anyị na ịkwụrụ n'azụ Obiasọgụ Ọhazurume ọgaranya bichiri ụzọ na-arọ ndị Izọgụ managing director Chigadi restaurant conference 221 Clifford Road Aba Lọlọ Grace Ọhazurume aka ugodi ya Ugondụ Maazị Ifeanyị Igbo akụ enwebe na-arọ ndị Izọgụ managing director Earth Agencies Limited Lọlọ Hadas Igbo Ugomma managing director Wins Correction Abdam Lọlọ Ada Nwankwọ odozi akụke ejiri gbachi ogige Maazị Rafael Obidigbo Obiudo n'aka ọkwa managing director Federal Limited Lagos Lọlọ Nkiru Obidigbo Maazị Okwudiri Obiefure Eze Erisiakụ n'Alọ managing director Channel Fashion Abdan Atọ Holdings akụ agbata one of Isiokpo Clement Ezeanyim Ugo Nwanne Chudel n'Umuchu Ogbugwa Director Ezeanyim and Sons Ndọma mgbe m na-ejere abatara Nnamuri Asapaju obodo Asatọ Ukwu mbata bụ ọbụ efi akụ nwafọ agụ bụ ụzọ n'ama nka na ọgba ọnwụ Izọgụ na ihe mere onye na mụ wee ruterugbo na anyị ga-eje n'obi abigwe ekwe ndụ dọka mma gbapụta ndọ n'ahịa ahụ Chief Ọfamata onye kaba Omenuka akụ na ihe n'Izọgụ Executive Director Green Light Lotus onye ndu ndị Igbo n'Ọkigwe mgbe anyị na-eje nleruo Benne Chukwukabịa ọ bụrụ nwa eze Mgbọgụ n'isi mmiri ezumezu Amazi Ike Ezeoji ọsị nwa Izọgụ na ihe mere onye mazụọ na mụ wee rutegwo mụ ma efe na Ojukwu ahụ ebunara ugwu si n'ụlọ n'onye si ezobe ọkpa aka nri ji ezokwa ọkpa aka nri ya onye si ezobe ọkpa aka ekpe ọzọ ọkpa aka ekpe ya Sacrament Owunna Egbuefu ahụ nna ziri m ụzọ ụwa niile Chairman Chief Executive Starline Group of Companies onye ọma ya ekele gị mgbe m na-ebinye nụ n'ala wee banụ n'ime ọhịa ka ndị kpara ihe ọgwụ apụta na mwefunu mba ebe ụmụ anụmanụ na-azọ n'ọchịchị mba wee na-agwa arụ ndị n'ọhịa na aka na-amara ihe n'ọhịa ji abụ eze ha enyi wee zọwe nzọgbu agụ wee tubezie n'ọhịa mbejezo n'akịrịka Nwankwọ onye nọkwata ọkpọrọ nwanne ya na-ekwuru ọbịa atọsi nwa Maazị Akara Ugo Chidera na Kabanja mgbe ebe na-eje n'uzo n'akịrịka chi ya wee bata wee kpọọ ya si na mbe na ahụrụ na ịkara anụ niile dị n'ọhịa wee nụmara ihe ka enye m mkpado ka mmeri gị ihe
mbe wee si tie n'ụzọ ihe na-atọbụ ihe dị ya mkpachi eji emeri ihe. Mgbe ahụ ka chi ejiri gwa ya wee ruo ụlọ kpụ mbe n'ahụ. Mbe gwara ya na ya agaghị ịnwụ na mba, na ya decha ka anụ ibe wee rie na ya, na ya decha ka anụ ọhịa maọbụ mmadụ bute ozu ya n'ọhịa, na mgbe ọ bụ na ya ji anwụ, na o kwesịrị ka ya mara mgbe eji anwụ. Chief Godwin ọnwa Atụero Chukwunwike na Nnewi, Chief Eugene Mmụọjekwu Akwụecheji na Nnewi, Chief John Ajene Eruo Nwoke Uno na Nnewi, Chief James Ajuele Ogondia na Nnewi. Mgbe ọ na-eruo anụ niile dị n'ọhịa zukọkwana. Mgbe mbe na-apụtazie n'ụdị ọzọ, ha wee chụba ya ọsọ. Agụ wee buru mbe bee na mgbumgbu. Ọya mere na ibe ọ bụ na mbe nọ na nwa na mbe nọ nlube enwu. N'ụbọchị ọ bụ na mbe ji anwụ na mbe ji eje na mgbumgbu jezuo onwe ya, na anaghị ebute ozu mbe n'ọhịa. Chief Ụbajiaka Ọkaka Amedo Ekwebu na Nnewi, Izuchukwu Transport Nnewi, onye ọma. A mere nwoke na-agba nta ihe a na-agba Idika na nwaanyị 14 mana nwunye ya amụtaghị nwa. Representative Ikechukwu Silvanus Atụonye iro ndụ n'ikpem Ihime mba anọ esiri gịnị gara mmiri. Dr. O.A. ọnwa Atụero Ufeokam Ụmụobo Ọnịcha AGA aka ji mgbọrọgwụ na ahịa were agwọ ndị ọya. O wee jee ebe dibịa ka dibịa gbara ya afa. Mgbe ọ na-eruo dibịa wee gbawa afa wee gbachara ya afa wee sị ya bilie jere ebe mbe. Mgbe ọ na-eje na-eru ebe mbe na-echa ya gwacha ya okwu, mechara mbe ihe mbe gwara ya wee bilie nu. Mbe si eji ebe dibịa ka ọ gwọrọ ya ino ndụ n'ahụọ, ọ gwọchara ya ino ndụ n'ahụọ, ya were ihe niile na-esusi n'ụwa niile tekọta n'ahụ ya jee n'ahịa mmụọ na-agba ọhịa ojii jee zuo onwe ya, o dokwa onwe ya ọnọ nna ya medu ka ozu nwụrụ anwụ. Ekene m Ichie Innocent Okundụ Alaebu Igwe Njima nke mbụ na Ngwugwu. Kedu maka Native Doctor Henry Ezeamako Obi na-akụ eze Ekwulọbịa Nkọs. Ekene m Ogbuefi Christopher Okolocha onye agbalụkwe nke mbụ na Ekwulọbịa Board of Directors Ekwulọbịa Urban Mass Transit Limited. Mgbe a na-ere ọrụ beribia gwachara ya ino ndụ n'afọ, ịba nke osisi wee binye na were ihe niile mbe gwara ya wee mechaa ya wee lee nọ n'ahịa ojii ọ na-akpọ ajọ ọhịa ahịa mmụọ wee jedokwa onwe ya. Eke agana ụmụudene ezukọ na o ruo na eyi ụmụudene tie eze ka udene bịa ngwa ngwa na ihe na-emebi n'ịkpa. Oru ụbọchị afọ ụmụudene tie eze ka udene bịa ngwa ngwa na ihe na-emebi n'ịkpa. Oru ụbọchị nkwọ udene niile wee zukọ jee ebe eze ka udene wee kpọọ ya si ya agụ dị ngwa ngwa na ozu na-emebizi n'ịkpa ka ha rie ozu wee gbasasịa. Eze ka udene wee sị ha na-adị itika na itika dị ndụ na itika anwụghị anwụ ụmụudene niile jụ. Eze ka udene wee gbaa ọnụ ọ na-eji were atụkwu ozu aghọta n'ọnụ ya wee soro ụmụudene bịawa. Chief Peter Okoye Ọzọ Odibombom n'Enugu Agede, Chief Chidi Okoli Chukwu, onye Agụji Aja aka dị ya,
oke okori onye dibịa na-arọ ndị Izọgụ mgbe ajọka udene na-eruteruo gaa ya uhie gaa ya ogologo gaa ya uhie gaa ya ogologo gakwa ya uhie gaa ya ogologo gaa ya ugbo anọ wee kpọọ ya itika ekwughị okwu Ezekude wee rigo nụ n'elu itika ka ọ tụpuo ya ahụọ itika wee nye Ezekude nụ n'ọkpachọrọ ya ọnụ Ezekude wee nụtire mkpuo dị na ndụ na-egheghị eghe agụ nụ megide dabere ajọ ihe na ụmụ ude na-arapụtagwa Ezekude n'ịkpa ekene m Ichie Lọọ Eze Ogbuefi Eze Ifebu Marshal Electrical Limited Ekwulọbịa isi iyi nke mbụ Enugu na Nka Prince Odike Ọbasanjọ Ọbasọmma omere ọha na arọ ndị Izọgụ gburugburu Nweginze agbata obi ihe n'Izọgụ ebe a nọ nwoke okwu na-adụ mma n'ọnụ o ji okwu achọjọ obodo ya Ezekude were nutie itika biko hapụ m aka itika wesị ya na ya na nwaanyị 14 mana omezi nke tụrụ ime na onwezi nke ji nwa na goji agwa ya eji eme ka ndị nwunye were mụtawa nwa o wee kpọọ ya ọza ya ọsị agụ kwụsịzi ịgba anụ ụjọ buru egbe udobe ya ụgbọdọ abalị gụbịa na onye ojii gụ were exercise book were bik gụbi ya na nwa onye ọbụla na-abịa n'ụwa belije ekwube nwaanyị ọ na-eje mgbe o ruoru na o ji ekwu ihe eji eme ome ya nwa anọghachikwa azụ ụbọchị ahụ gụ wee buru egbe bịa gbaa na ya bụ mkpu ma ga agbana ya anụ n'ahụ n'ọnwụ na egwu nwee mechaa ya na ndị nwunye ji atụ ime ma mụtawa nwa agaghị ka itika siri mechaa ndị nwunye wee tụrụ ime wee mụbazie nwa ihe a na-eme ka ụwa niile marụ ihe ọbụla onye a na-eme ya kwụba aka ya ọtọ onye ji n'ụgwọ chụrụ ya ekene m Chief Osmas Chima ọkpara ụzọ nke abụọ na arọ Jizọs ekene Maazị Bekee bụ agbara Ifeanyị ụka ekpere ọfada na n'ụnya Sadel Ibe nene Samuel Cheta Ibe onye kwe mmewu n'isi eke abụọ ọdụ ọmụ Izọgụ na ihe mego onye na-egwu eruwego mgbe eji ama mbe na-abụ nke nwoke zuzugbo anụ na abụrụ n'oke osisi ahịa ngaji nwa metụ igwe akpa ọkụ ọnụ nsọ ọdị oke aka ebe abara ugo nwoke teghete gbakwa ịmụ n'ụbọchị abụrụ egwu Ugochukwu Okereke agụ nwee nọmba onye ama Izọgụ na ihe mego onye na chiabana ekene m Samson nwoke aka ekpuchi ọnwa nke mbụ na-agba ọbụ kedu maka Prince Ifeanyị Atụ nwa Amichi ọbụ na anụ ekene m Emmanuel mmadụ bụ Holy War Prince Sajeri Ọnụụwa Chairman Ava Group Amsterdam ọma Izọgụ na ihe mego onye n'ụbọchị eruwele aba aka jigisie ike aja aja mgbọrọgwụ nna m nwụọ nwa Izọgụ na ihe memere ọmụ n'aka na oke obinikpa
agịrị akpa mere buru mkpọnye mmadụ ọkụ ji esi eji ọkụ ọtụ nwanne n'izọgụ na ihe mego onye n'ụbọchị abụrụ egwu azụ atọdụ ili ohu kenachi ọgụ ọgbọgbọ na ibere m anya ka nwa ụmụ ọkpara ọkụ igwe na ya bata egwu ọkpọkọrọ ụgbọji ọ nọ nso n'ụbọchị abụrụ egwu agụna mkpume azokwu n'Enugu ukwu ụmụnri Chairman Road Roading Enterprises Limited Chief Ifeanyi Nwankwọ Ukeji Gbachi Ogige na-arọ ndị Izọgụ Ogbehichi Leti Eze Chairman AAA Limited anyị mmadụ ụmụ Izọgụ na ihe mere onye maka ezubezi Izọgụ na ihe meru nso ụmụ Izọgụ na ihe mere onye ahụ dụkwa ezinụlọ n'isi n'isi kemgbe ka ndị aka ji ofe Izọgụ na ihe mere onye ahụ dụkwa ha kemgbe ka ụmụadị Izọgụ na ihe mere onye ahụ dụkwa ha kemgbe ka ndị nwaanyị a na-anụ anụ kemgbe ka ụmụazị na-eje ozi ahụ dụkwa n'isi n'isi Chief Jerry Okwukọgụ ụta bụ igwe nwaka Emugocha Chief Emeka Egọnụ ọpụta obie n'Oboru Chairman Fix Trading Inter Limited agbakọ jiri chie ya ike tupu ụdị ọkafọ ngwongwo dị ọgabana ọgbasi nwa Tichina nke mbụ n'Ezinna ji gịnị ka gbasi na chi agbana Emeka Nduka ndị nna kpọkụgo ezubego etu ụzọ ka bụrụ okigwe ụbọchị abụrụ n'egwu tọmakọ m ibido maka mgbanwe ha gbagbo udere bọọlụ kereke Chizọba azọghị Izọgụ na ya zukọrọgbo a ga-ebi nwoke enyi obodo akwarọhụ nge n'ụbọchị abụrụ egwu mgbe gboo Anasana ya zuru ike n'ụbọchị abụrụ egwu nna Ebuka zuru ike egwu a na-agụ uche onye bụ izu omego ụmụ Igbo niile zubere n'isi n'isi ibe ka nnu na zuru ike onye mkpọ ya kpọrọ ibe ya zuzugbo zugbanụ nna bụnụ n'oke osisi ike zuzugbo zugbanụ bụ n'oke osisi ndị nna kpọkụgo ezubego ebuli ihu amaka na-azụ ebu nnazi ama naghị iwe onye bụ ya ndị nna kpọkụgo ezubego gbata ngwa n'ụbọchị abụrụ egwu gwa onye njem ahụ igidi onye mgbọ ya kpọrọ ibe ya ọ
ọgụ nwoke teghete Emeka Ndụka Nnajụ ese ya orutedina ụmụ okolize ọgụ na nyelere onye Uche nwa nkwa Nnajụ ese ya ekene m Donatus egwu anana nana o egwu anana nana egwu anana nana ụmụ izu ọgụ na ihe mere onye egwu anarago onye kpọrọ ọkpọ ibe ya eziokwu gwa m ihe njem awurigiri na akpọnụmo awa ebe ọdọgbagụ dike dị mma ọka na adọgbara eze nwoke mgbọgbọgbọ owu ụsụ ụgbọaja agbatago n'ụbọchị abụlekwue zuzugbo ozugbo zuzugbo ozugbo zuzugbo ozugbo zuzugbo ozugbo zuzugbo ozugbo Igbo niile Emeka Nwokoye emesuo ụmụnna mazuo akụ ọnọsa na ọgbazue ụbọchị abụrụba na-egwu Ifeanyị ọha si ebido gbaka Nnajụ ese gị mgbe gbogbo ndị Nnajụ ese anarana na mọmụ nọ n'ama mmana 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 na Chineji bụ ndị ozugbo gbọgbọgbọgbọgbọ awa gbọgbọgbọ ọgụgbakadummo a na-adụ mma aka zuru ezu ọpa abụrụ ka ọ pụta mmanụ mgbọrọgwụ ọ ji bụrụ oke osisi onye a na-akpọ mere ihe ọ na-eme dọkịta mmụọ onye kaba nwanna a ji gbanwere onwe ya Godfather ndị Igbo Chairman Chief Executive More Associate PLC Chairman 10 Overseas Companies onye ọma chiri anyị na-ekwuru n'azụ Obiasọgụ Ọhazurume ọgaranya bichiri ụzọ na-arọ ndị Izọgụ Managing Director Chigadi Restaurant Conference 221 Clifford Road Aba Lọlọ Grace Ọhazurume Akụ Ugodi ya Ugondụ Maazị Ifeanyị Igbo Akụ Enwebe na-arọ ndị Izọgụ Managing Director Earth Agency Limited Lọlọ Hadas Igbo ọdụ nne m ji eso okiri eso kpaka mmụọ asọ na akpacha ọdụ orieji na nwa nkwọ ọdụ akara chocho ekwe ọdụ nne m ekwe ọdụ nne m vidiyo manụ na-ekwe ọdụ nne m ji eso okiri eso kpaka mmụọ ozi asọ na akpacha ọdụ oji za ụnụ ụzọ ezi ọdụ nne m ọdụ orieji na nwa nkwọ ọdụ akara chocho ọdụ oji eso okiri eso kpaka ọdụm iche emezu n'ekwe ọdụ nne m ji so ogosi ọkpaka mma o ji so ala kpacha ọdụ orieji na nwa mkpọ ọdụ akachocho ọdụ nne m na-ekwe ọdụ nne m ji eso ogosi ọkpaka mma o ji so ala kpacha ọdụ akara chocho ọkwọdụ ị na-ahụ ọdụ vidiyo manụ na-ekwe ọdụ nne m ji eso ogosi ọkpaka mma o ji so ala kpacha ọdụ orieji na nwa mkpọ ọdụ akara chocho ana m ekwute ndị dị iketi iwu ebuna ma ebuna dị iketi ji eti mpi n'ihi na ekwuchara ọkụ na ọgịrịga na-egbu ya akwụ a na-eme ka ụwa na-amarụ na isi ntị na isi ebune na-anọba n'ihu arụsị maka ada ama ama Chief Emma Bishop Okonkwo ọchị na nwata ọkpụrụ isi zuru ọha eze nna Nyerude Chairman Chief Executive Ekuru Group of Companies Nigeria Limited Chief Okereke Agbawodikis na ndị Izọgụ Ekwe dasi ike na Chọkọ na Eze Chairman Chief Executive Caro Bricks Limited Nze
Franklin Okoye, Wopet Incorporation, Igwulube of Igbo Race President, eze kwuru onwe nke abụọ na Abategete, egwu erugo na ọgbụgba ọgbụgba. His Royal Highness Eze Tosman Ndulisi Kanu JP, ike na ọrụ eze, Awada nna m ochie Maazị o. His Royal Highness Eze Prọfesọ G.O. Nwankwo, eze Ọhazurume nke mbụ na Arọ Amụrọ Autonomous Community, Chairman ACD International, Director Standard Bank PLC, okwu eruego n'okwukwu. His Royal Highness Eze Obiọha Okeke Obi West JP, eze nna Nyerugo na Arụ Ụmụduru Autonomous Community, ya ka a na-eme a na-ekwe ekwe a na-eme were mmadụ mbe na-abụ nke bụ oke. His Royal Highness Eze Thomas Uchechukwu mee, eze kwuru ike nke abụọ na Agba Ekwuru, Abia ụmụnne ochi Abia steeti. Ọ gịnị ka m ji emere n'ụmụ ụwa ka obi dị ha mma? Gịnị ka m ji emere n'ụmụ ụwa ka obi dị ha mma? Anya amaghị ihe o ji afọ ya mere ọnụ amaghị ihe o ji rie. Anya amaghị ihe o ji afọ ya mere ọnụ amaghị ihe o ji eri. Ije n'ụwa ọ naghị ekwe obibi. Maazị Ostochi ọwọrọ m ugwu, Maazị Okori Mbaduga aka onye wetara, Maazị Thomas Nwosu Bokos, Amanda na-eze Chikeruba, This and That, Innocent Kanu, Atụ Ojabo, ụmụ okorobịa ogene ka m ga-eme ụwa. Okorobịa ime mma n'ụwa ndị mmadụ ana na-ekwu. Joseph Junior Igbo, okorobịa ime njọ n'ụwa ndị mmadụ ana na-ekwu. Joseph Junior Igbo, agbọghọ dịka izi, gịnị ka m ga-eme n'ụwa ekere mba na akpọnụbo n'ụwa. Gwa nke m ga-eme okorobịa mụ na ole ndụ ga-ebie. Ekere mgba na ọnụ nke Anthony Akụnedozi Obi Akụgwe, Maazị Aja Nwenu Aja Ajọ Mgbọrọgwụ nna m nwụọ ma ọ bụ gọọmenti nwa obi n'ugwu, nwa izu ọgaranya ememụrịrị amụ na-ekwe obinikpa ọkụ o siri mee. Chief Chukwuemeka Ezeoke Mekas Nwaka Emugocha, Omenife nwa Arọ ndị Nzọgụ, onye ọma na-eje eje abata abata. Chief Wuli Mbaduga a na-ekwu ochie na Arọ ndị Nzọgụ, Oberigbo na Holland. Chief George mmadụ ewesịrị oke nwa Izọgụ, the Ọtụmbọ of Ojodu, ọ napụrụ agụ ihe ọkpụ n'ọnụ, o mepụrụ ndị ọ na-ahịa ahụ na Arọ ndị Izọgụ.
mepụrụ ọha n'Igboland Chairman West United TNT ọkụ o siri mee ibe obere ihe siri gaa nnukwu ihe pụta n'ebe ahụ ọtọ ibe nnukwu ihe siri gaa obere ihe pụta n'ebe ahụ ọga otu onye siwere ọha erika ọha siwere otu onye anaghị eri ya erio mgbe ahụ dabata ya bụ nke ya ọkwa nọ n'ebe ma agbaghị ụzọ were mgba ndebe anyị ọkwa ịma na ọ naghị echi ọgbasi nwa oge ada gbakwa ịmụ na ọgbachawa ọgbasi nwa chikina nke mbụ n'ezinnachi omeka nabara ya mgbe ekere mgba na-akpọ m n'ama ọ nakwa buru aja ọ nọ n'isi onye ka oto buru mo ụmụ okorobịa ada gbakwa ịmụ na ọgbachawana ibezi ebere ashọman na ṅara ọ nakwa buru aja ọ nọ n'isi onye ka oto buru ma obi ashọman korobịa ya eburu egwu bụ atọ gbe gọọmenti obi orimiri na nne atọ ochie anụkọ ọgwụ mụ na onye ndụ bụ ego mmọnwụ nwa ọkụ o siri mee okorobịa ya eburu egwu bụ atọ gbọ okorobịa ada gbakwa ịmụ na ọgbachawa Chidekwu ọkpara pastọ na ọgbapụrụ aja ọ nọ n'isi onye ka oto buru na Chike Ibe Chike si na ṅara ụmụ okorobịa kọrọ m ka m ga-eme onwe ọnụ ọha directọ ọnụ ọha moto na ṅara ụmụ okorobịa ruo na mgbe eji eme mmanwụ nwa gwa ka m ga-eme awụrigidi na uwe ekere mgba na akpọ m n'ama ugbo na ọgbọ zuzo mụ na onye ndụkwu agba bụ ekwe orure ka ọ na-eme mmanwụ okoro ọ bụ ka m ga-eme onwe m okereke okori ugwuizọgụ na German agụ ejezie oji abụ eje ọgụ ụmụ okorobịa chi agba adụ ụmụ ndị izọgụ anyị eburu egwu bụ atọ dị ihe ọ nakwa ebula aja kọrọ m ka m ga-emekwe omeje na oje mgbe ekere mgba na akpọ m n'ama maka egwu na ọgbachawa okoro ọbụ ka m ga-emegwue olo mgbe ekwe ji aha mmara mbe na-akpọ m n'ekwe ụmụ okorobịa kọrọ m ka m ga-eme mmọnwụ Chief Emmanuel Obi nwa eze ụmụ okorobịa na ụga Chairman Chief Executive Makanze Industry Limited Injinia Ejike Enebeke o nwere ezi mmadụ agụ okorobịa n'ugwu ajịkwu n'ugwu Lọlọ Joy Ezinne Enebeke aka dị ya Managing Director Publishing Supporting Services Limited ndị na-ahụ maka ndo
na njụ oyi n'ọgbakọ dị iche iche. Chief Emmanuel Egwim oke mmiri ebe a nọ na-arọ ndị Izọgụ, Chairman MS Motor Limited. Chief Nick Okeke ọgbatụrụ enyi na-arọ ndị Izọgụ, Chairman Nikok Guest Industry Limited. Chief Mike Ogbonniya Ogbuodobe General Manager Carbon Metal Nigeria Limited. Ọkọ siri mee ebe ọrụego mgbe eji ama mbe na-abụ nke nwoke oji nke oji eji sie ya ukwu ụmụ okorobịa mgbe ede ka ọ bụrụ egwu ka anyị mere na nchekwa ya n'anya ka azọ ya azọ ọba ya agba yọọ ya ayọọ. Eze John Okorafọ nna nyerugo Paduke na-arọ ndị Izọgụ, papa nnukwu anyị ekene egwu. Ekene Maazị Peter Nwankwo Igwegbe eze nwata na ụdị ọdụm, Maazị Emeka Igwegbe ọgbasi egbe ụkọ onye ọcha gara ụwa n'oji. Ekene Maazị Okereke Adama Rizak obere nwa na-ebe agụ mbọ onye ọcha gara ụwa n'oji. Nwaka eme nke ọcha anyị ekene gị. Ọkọ siri mee wede ka ọmụ egwe wetibe etiriba ejikọ ya aka marụ mbe na abụ nke bụ oke. Chief Cosmas Chima ọkwara ụzọ nke abụọ na-arọ ndị Izọgụ. Chief Joseph Ogbuka Akụna Edozi Obi Chairman Jessica Brothers Limited. Chief William Ọkpareke otu obu ụzọ IH Nigeria Police Officer. Ọ ka o siri mee. Chief Dance Onyemankwọ aha eji eje mba na ndị ike n'ọgwụ Ideji mba Ikejaland Lagos. Traditional Prime Minister ndị Igbo n'Ikeja. Ekene Chief SK Nwankwọ ụbọchị nyere na-arọ ndị Izọgụ okpuru ọha. Ọ ka o siri mee. Ije ihe ụwa na-adọ mma n'okoro, ihe ụwa na-adọ mma n'okoro, adọ mma otete mere mgbe ya. Ihe ụwa na-adọ mma n'okorobịa, ihe ụwa na-adị mma n'okoro, ihe ụwa na-adị mma n'okoro, ọdụ mma otete mere mgbe ya. Ihe ụwa na-adị mma n'okoro, ụmụ okorobịa gbakwa ime arụ na-achọ ịtọ nwa. ihe ụwa na-adị mma n'okoro, ihe ụwa na-adị mma n'okoro, ọdụ mma otete mere mgbe ya. Ihe ụwa na-adị mma na ọ nakwa bụrụ aja ọ nọ n'isi onye ka o toburu. ihe ụwa na-adị mma n'okoro, ihe ụwa na-adị mma n'okoro, ọdụ mma otete mere mgbe ya. Ihe ụwa na-adị mma Mgbe olube mgbe ekwe ji aha mara nde na-eme mmọnwụ. ihe ụwa na-adị mma n'okoro, ihe ụwa na-adị mma n'okoro, Agụ eji ọdụ ebu mma akụ otete mere anya mgbe ebi ya. bọọlụ. Ihe ụwa na-adị mma n'okoro bịa eruteruo n'ọgba ozogo, ha chọọ ya n'ike mee ya n'ike, ha chọọ ya na nlụ eme ya na nlụ. Amara mbe na-abụ nke nwa bụ oke, achụwa ehi zọgbuo nwa mmadụ, hapụ okwu ehi wee kwuo okwu mmadụ. Achụgbuo n'ugbo egwu ya mara ndekwune, Ọ ka o siri mee. achụgbuo n'ugbo egwu Ọ nakwa bụrụ aja ọ nọ n'isi onye ka o toburu. Onwe Izọgụ na ihe mere gbakwa ịmụ na ọgba chawa. Obesa na bara ya nwoke terete olube mgbe egwu ji atọ ngwere. Ịmụ iri idu n'ụlọ iri dị na gbakete gbabụ ka m ji eme mmọnwụ. achụgbuo n'ugbo egwu ya mara ndekwune eruteruo
n'ọgba ozuzu ajọ ya n'ike mee ya n'ike ajọ ya na nrụ eme ya na nrụ amara mgbe na-abụ nke nwa bụ oke ajụrụ eyi zọpụo nwa mmadụ hapụ okwu eyi bụ ekwuo okwu mmadụ akụgo ọnụnwa ego ya marụ nde bụ nde ọ ka o siri mee akụgo ọnụnwa ego ya anakpapụrụ aja ọ nọ n'isi onye ka oto buru akụgo ọnụnwa ego ya obeke na-abara ya mba gwa m ka m ji eme mmọnwụ akụgo ọnụnwa ego ọlụwe mgba anyị ji eme ekele mgba ji akpọ m n'ama ekele mgba na-akpọ m ụka mgba bite gwa m ka m ji eme ekpe akụgo ọnụnwa ego ya marụ nde bụ nde special ajina ndegwu egbe mkpụrụ ese ọkụ ezekọrọ ajina esutoro mba biribe ha egwu eruo n'obigu maazị Christopher Ekwebenem agwọ ihe a na-ebo nke abụọ na ajina ụzụrụ ụmụ ụzụ anyị ekele gị nwoke dị mma ụmụokorobịa ezukọ ihe a na-ebo m na chi na-erutene ụmụachi na-erutene ọkanga na-abara eze mba ụmụokorobịa ezukọ ihe a na-ebo m na chi na-erutene ụmụachi na-erutene ọkanga na-abara eze mba eji ike eze mma a na-eji a na-ekere mgba na ha bata ngwa ngwa na-ero ụmụ na ọgbọ chawa ekwe ezugbo zugbo ụmụokorobịa ezukọ ihe a na-ebo m na chi na-erutene ụmụachi na-erutene ọkanga na-abara eze mba mbasiri ike gwụ ọnụ mgbe ejere ụmụ okorobịa bịa ekele mgbe n'ịlapụta m n'ama ekwe ezugbo ozugbo ụmụokorobịa ezukọ ihe a na-ebo m na chi okwu a na-atụ anya General Secretary Achinata Union Ụmụahịa Branch ekele mgbe mụ na ole ndụ dịbio bịa ngwa ngwa bịa danime n'oluwe mgbe ekwechi ha ụmụokorobịa ezukọ ihe a na-ebo m na chi ekele mgbe ọgbapụrụ n'ugbo ọkarabịa ekele mgbe na ha ka ndị mmadụ Nnamaka ụmụokorobịa ezukọ ihe a na-ebo Nze Dominic Eze Adịlụ arụsị gara ịga nwere tetede gbakwa ịmụ Maazị Martin ekele mgbe mụ na onye kwara Madụba egbe bụrụ ụmụ ya Agụdo ọ ka o siri mee ụmụachi na-egwu erugo n'ọgbụgba ọla bụ ka nje eme mmọnwụ mo mụ na ole ndụ eje n'olube mgbe ekweji ahụ ọnụ Eze ihe ọma ozugbo ụmụokorobịa ezukọ Obirisi Ngwu alụsị na-eje ụka n'arụsị gara ịga nwee Nze Boniface ya ebula egwu bata ekele mgbe onye lapụta m n'ama mụ na ole ndụ Ebekachi na Achịna bịa ka maka ochie nkịta na Achịna ụmụ okorobịa chineke m ụmụ ya ebula egwu ihe ka nje ego ka nje emu ka nje ego ekwe ozugbo ozugbo agụbata ọgụgụ atọlị uru a Chief Executive nkara m ka nje eme mmọnwụ ekele mgbe ebula eyi ihe ekele mgbe ole Maazị Michael mụ na ole ndụ jebio ozu ọfụ ụmụala ọma Chief Ọgụagụ Obiọha ịnọrọ ihe nọrọ enyi eze ugwu akwụkwọ nri n'Enugwu ukwu Ikenga na Amụcha Chairman David More Investment Limited Mama
bịa na-ene m egwu egbu nne m Azụike ma nkọ ọkọghị ugbo na ndị Izọgụ Director Ahmed and Sons Limited Nsọnike Ade Nnemede n'arọ ndị Izọgụ ya kpọtụba n'arọ ndị Izọgụ Chairman Titan Investment Chief Azụike Ọdụkọ na mba na Mbaise Managing Director SZB Limited nke ka ụda kobo na ma na ebe na ụlọ obodo ụlọ lele ụlọ lele Lọlọ nke iru Obidigbo Maazị Okwudiri Obiefure Eze Erisiakụ n'Alọ Managing Director Channel Fashion Abjan Atọ Holdings Akụ Agbata One of Isiokpo Clement Ezanyim Ugo Nwanne Chidem n'Umuchu Ogbugwa Director Ezanyim and Sons Ndọma mgbe m na-ejere abatara Nnamuri Asataju obodo Asatọ Ukwu mbata bụ Ogbuefi Akụnwafọ agụbụ ụzọ n'ama nka na ọgba nwa Izọgụ na ihe mere onye na m wee ruterugwo na anyị ga-eje n'obi adịgwa ekwe ndụ dọka mma gbaa gbapụta ndị ọ n'ahịa ahụ Nwankwọ onye nọkwata ọkpọrọ nwanne ya na-ekwuru ọbịa atọsi nwa maazị Akara Ugo Chidera na Kabanja mgbe ebe na-eje n'udo n'akịrịka chi ya wee bata wee kpọọ ya na mbe na ahụrụ na ịkara anụ niile dị n'ọhịa wee nụmara ihe ka enye nwụ kpalụ ka mmeri gị ihe mbe wee siti ya n'ụzọ ihe na-atọbụ ihe dị ya mkpachi eji emeri ihe mgbe ahụ ka chi ejiri gwa ya wee ruo ụlọ kpụ mbe n'ahụ mbe gwara ya na ya achọghị ịnwụ na mba na ya decha ka anụ ibe wee rie na ya na ya decha ka anụ ọhịa ma ọ bụ mmadụ bute ozu ya n'ọhịa na mgbe ọ bụ na ya ji anwụ na o kwesịrị ka ya mara mgbe e ji anwụ Chief Godwin Ọnwa Atụero Chukwunwike na Nnewi Chief Eugene Mmojekwu Akwụecheji na Nnewi Chief John a na-adụ mma aka zuru ezu ọpa abụrụ ka ọ pụta mmanụ mgbọrọgwụ ọ ji bụrụ oke osisi onye a na-akpọ mere ihe ọ na-eme Dr. Mmụọ Onye Kaba nwanna anyị ji gbanwere onwe ya Godfather ndị Igbo Chairman Chief Executive More Associate PLC Chairman Ten Overseas Companies onye ọma chiri anyị na-ekwuru n'azụ Obiasọgụ Ọhazurume ọgaranya bichi ụzọ na-arọ ndị Izọgụ Managing Director Chigadi Restaurant Conference 221 Clifford Road Aba Lọlọ Grace Ọhazurume Akụ Ugodiya Ugondụ Maazị Ifeanyị Igbo Akụ Enwebe na-arọ ndị Izọgụ
Managing Director, Earth Agencies Limited, Lolo Hadas Igbo Ugomma, Managing Director, Wings Correction Abdan, Lolo Ada Nwankwo, Odozi Akuke ejiri gbachi ogige. Maazị Rafael Obidigbo Obiudo n'aka ọkwa, Managing Director, Federal Limited Lagos, Chief Ọfamata onye kaba Omenukakụ na ihe n'Izọgụ, Executive Director, Green Light Motors, onye ndu ndị Igbo n'Ọkigwe. Mgbe anyị na-eje nleruo Benne Chukwukabịa ọ bụrụ nwa eze Mgbọgụ n'isi mmiri ezumezu, Amazi Ike Ezeoji ọsị nwa Izọgụ na ihe mere onye na-azụ na mụ na-erutegwo ma ụmụaka na ojukwu ahụ ebunara ugwu si n'ụlọ n'onye si azọba ọkpa aka n'ihe azọkwa ọkpa aka n'ihe, onye si azọba ọkpa aka ekpe ọzọ ọkpa aka ekpe ya. Sacrament Owunna Enwefu ahụ Nnaziri m ụzọ ụwa niile, Chairman, Chief Executive, Starline Group of Companies, onye ọma ya ekele gị. Mgbe nna ebinye nọ na nwa ebe anụ n'ime ọhịa ka nje kpara ihe ọgwụ apụta na mwefunu mba ebe ụmụ anụmanụ na-azọ n'ọchịchị mba were agwa anụ dị n'ọhịa na aka na amara ihe n'ọhịa ji abụ eze ha, enyi wee zọwe nzọgbu agụ wee tubezie n'ọhịa mbejezo n'akịrịka Ajene eruo nwoke ụlọ na Nnewi, Chief James Ajuele Ogonlia na Nnewi. Mgbe ọ na-eruo anụ niile dị n'ọhịa zukọkwana, mgbe mbe na-apụtazie n'ụdị ọzọ ha wee chụba ya ọsọ, agụ wee buru mbebe na mgbumgbu ọhịa mere na ibe ọ bụ na mbe nọ na nwa na mbe nọ nlube enwu n'ụbọchị ọ bụ na mbe ji anwụ na mbe ji eje na mgbumgbu jezuo onwe ya na anaghị ebute ozu mbe n'ọhịa. Isi ụgbaji aka ọkaka Amedo Eprebu na Nnewi, Izuchukwu Transport Nnewi, onye ọma. A mere nwoke na-agba nta ihe a na-agba Idika na nwaanyị 14 mana nwunye ya amụtaghị nwa. Representative Ikechukwu Silvanus atụghị iro ndụ n'ikpe m ijime mba anọ esiri gịnị gara mmiri. Dr. O.A. Ọnwa Atụero